Representative Maker, Port Harcourt Maker, Rivers State Maker, Nigeria Maker, anywhere His Excellency, may I seek your leave to stand on the protocol already established by the compile. His Excellency, may I further seek your leave to discharge this burden using my native dialect, for kola nut does not understand English language. Chineke eluigwe n'ụwa, biko ejibiala m, obere lega shinubaka. Biko, bido n'ugbe bakpara ejika, todo bọrọ, togodo n'aka ndị ata ata. So n'aka rọrọ kpara biko kwasaba na ya. Chineke gozi na ejika, atala ata ya budo ogologo. Atala ejika, ata ya osirike, atala ata ya kwụnọba. N'ike, n'ihe omenala ga-amịgata ya, ọbụla nyere isi gada bụrụ ha amịgaba. Ani ọbụla ka egi ọdachi ndabiko ya kpọgbemi na ya bụbụrụ ha amịbata agba na were were mgbe ha mekwele m ọchị steeti anyị ndị aka amara ya odurubala ha na n'ọrụ n'otu n'otu mgbe ha lasị nda ekọba ọkọba na ehi rụọba ataba rishiba ọkụba ele ndị ọmasị ọrụ ya odurukwa ya n'otu n'otu la ha na ọrụ ọrụ anyị mgbe ha lamasị rishiba ọkụ anyị rụọba ata anyị ekọba ọkụ anyị keba mmike ọchị steeti biko ejibela m Autistic people, on behalf of the good people of Port Harcourt, in addition to the kola, the good people of Port Harcourt say I should first welcome you to Port Harcourt local government and to thank you. And in a traditional manner, we are thanking you with one mature live cow, 20 yams, one big abara fish, and everything we did to prepare you get to room. Your Excellency's wife will use it to prepare flour bhaji for all your visitors. Your Excellency, you're welcome. Come on, make up. Your Excellency, there are about 6 local governments that this ring road is going to pass through. On their behalf, I thank you very much. I don't know whether you know.